na baba onye yogedo kwentị n'onwere okwu ma gwa gị egwu esiri ozugbo ọgwa ndị ọka were bụ ejili igbo na nna m egwu esiri ozugbo n'ọgwa ndị ọka were bụ egwu esiri ozugbo ka mụ na-ekwuwo esiri ozugbo n'ọgwa n'ọka were bụ arodulu mo mmiri na-ebe ihe mmiri nwanyị obodo amanuke ka mmosi egwu esiri ozugbo ka mụ na-ekwuo ijo arọ mmanwụ na-ebe ike egwu ụwa bụ egwu ndị ọka onye yosi na-egwu si na-abịa onye yogedo ntị ka mgbalịgo okwu ebe gedele egwu mana ma gwa ntaja bụ ọgwụ n'ọbụ ọka mgbagwa bụ ọgwụ n'ọbụ ọka ụkwụla bụ n'ọbụ n'ọka ijo mmanwụ na-ebe ụmụ awụlụ n'ọkwa n'ọka ya na-agụ ugwu n'ala na ncha n'ime bụ ọka amanuge n'ozokwa nọ n'ọka onye yowe si na-egwu si na-abịara akalizu n'ọkwa n'ọka onye yogedo ntị ka mgbalịgo okwu ebe igbo n'aka n'ọbụ onye akala ihe odeziri igbo n'ọbere emume ebe igbo n'aka wee jere ije ebiri na-amagbu nzugere ụla olusi ebe ahụ mụta ọgwụ akwụ igbo n'aka ijo mmanwụ ọgbagbo igbo n'aka ya mụtara ọzọ emena ma ọgwụ ụgwọ mmanwụ na-ego ihe odezili igbo ka nkwara enu m ọzọ emene ya mụtara gị na-echewe igbo n'ọkwa na ọzọ emene zuru ime gị arọ na mmanwụ nọ n'ụgbọ odezili igbo ka mbere enu m akwa iwe sija na-egwu si na bụ unu na-echewe igbo na ọzọ nwa mma gwụkwala gị eziokwu iwe zilewe wata ọzọ ịma na eziokwu na-agba agba na ntị na iwe oji gba gị nya bụ okwu maka gịnị na ezigbo ihe ka ajọ nwanne n'ọkwa na ọnya wụlụ mmadụ n'anya n'ọkwa na ịnya ya agwanye eziokwu ọzọ nwa mgbagwo gwale gị na egwu nwegwu egwu ndị abụọ iwe sele iwe ọdụdị ọzọ kedele egwu mana mmedo echewe igbo na nna gị ewe ọgwụje ikwu nne ya na-echere m na onye nne anya lele eyi na ọ bụ na ọ mụtacha nwa anya tonike ọmala iwe ka njụwa iwe wala ọgwụ wee jebe ikwu nne gị ịmakwale na ikwu nne na-echewe igbo gị ka mụ ịmakwale na ikwu nne bụ isi onye arụdụrụ obodo arụdụrụ obodo gedele egwu na ana m ebeli ebe gedele egwu mmiri na
Onye